It is Methodist in book 199, though not written there, but you see it at page 4. Jesus, keep me near the cross. Jesus, keep me near the cross. There's a precious fountain, free to all, a healing stream flows from Calvary's mountain. In the cross, be my glory ever, till my righteous soul shall find rest beyond the river. Onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ ka onye nwanyị kwuru. Onye na-ekwere na ma ọ bụna ma asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. The next sentence. The cross at where soul. His beam upon me. In the cross, be my glory ever, till my righteous soul shall find rest beyond the river. Anyị ewetaghị ihe ọbụla n'ụwa, ọ bụkwa ihe were anya na ya agaghị ewere ihe ọbụla wee laghachi. Ị pụghị were ihe ọbụla n'ime ya. Jehova bụrụ ihe a gọziri agọzi anyị. His shadows on me. In the cross, be my glory ever, till my righteous soul shall find rest beyond the river. Blessed are they that mourn, for they shall be comforted. The eternal God is thy dwelling place, and underneath thee are the everlasting arms. Stanza 4. That cross I watch thy ways, oh, in trust in heaven, till I reach the golden strand, just beyond the river. In the cross,
I live, ye shall also live. Whether we live unto the Lord. And whether we die unto the Lord. Whether we live, therefore, or die, we are the lost. Amen. The purpose of gathering. The purpose of this gathering. We are gathered in this solemn act to commit our brother, Honorable Engineer Mazi Solomon Oji, into the hands of the Almighty God, who is the Father of all. In the face of death, we Christians have sure hope, faith, and joy, knowing that the Lord, our Lord Jesus Christ, lived and died. He rose from death and lives forever. Through faith in him, we obtain eternal life. Therefore, let us come and humbly, with calmness of spirit before him, so that we may receive comfort of the Holy Spirit. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Please be seated and let us pray. Ka anyị kpere Chineke. Chineke onye nwe ndụ, onye nlugbu ọnwụ, onye inye aka anyị n'oge mmekpa ahụ ọbụla, onye ọ na-adịghị n'uche ya ime ka ịta ahụ na ịhụsi anya rute ụmụ mmadụ, kasị anyị ndị na-eru uju obi, nyekwa anyị amara n'ihu ọnwụ, ka anyị fee gị ofufe otu anyị ga-enwe olileanya guzosiri ike rue na ndụ ebighị ebi, nwekwa ike iwere obi tụkwasị n'ịdị mma na ebere gị site na Jizọs Kraịst onye nwe anyị. Chineke onye pụrụ ime ihe niile, nna nke ebere niile na onye na-enye nkasi obi niile, anyị na-arịọ gị ka anyị jiri mmụọ nsọ na amara lekọta anyị ndị na-eli uju, ka site n'iwere nchegbu ha niile nyefee n'aka gị, nata nkasi obi na ịhụnanya nke mmụọ nsọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Chineke onye dị ruo mgbe ebighị ebi, nna anyị nke eluigwe, onye jiri ịhụnanya nke na-adịghị agwụ mgbe ebighị ebi hụ anyị n'anya, nyere anyị aka ka anyị jiri nsọpụrụ na obi nke dị oke umeala chere n'iru gị, otu anyị ga-esite anata ntachi obi na nkasi obi nke mmụọ nsọ site na Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị na nke bi n'eluigwe, ka edo aha gị nsọ, ka alaeze gị bịa, ka emee ihe na-achọ dịka esi mee n'eluigwe, ka emekwa otu a n'ụwa. Nye anyị nri taa, ka ga-ezuru anyị n'ụbọchị taa, gbaghara mmehie anyị dịka anyị onwe anyị gbaghakwara ndị na-emehie megide anyị. Ewebala anyị n'ihe ọnwụnwa, kama zọpụta anyị n'aka ihe ọjọọ, n'ihi na nke gị ka alaeze bụ, n'ike na otuto ruo mgbe ebighị ebi. Amen. Anyị ga-eguzo mgbe anyị ga-agụ from Methodist Hymn Book 498, ọ dị na page 6, nkume mgbe ebighị ebi.
mgbe niile apụghị iwepụ mmehie, naanị gị ga-azọpụta. Agbama ga-abịakwute amakụrụ m obe gị, agbamọ ọtọ n'ime obi, nye m uwe yere maka abịa m n'isi ịnyịnya, onye nzọpụta m sacha. Anya m n'ọnwụ mgbe m ga-ala n'ụwa ọzọ, oge n'oche ikpe gị nkume mgbe ebighị ebi, wee ka m zoo n'ime gị. Anyị ga-anọrọ ọdụ. Let us be seated, please. Anyị ga-agụ ihe ọgụgụ nke abụ ochie dịka anyị ga-ewere abụ ọma 99. Anyị ga-agụ ya dịka ihe mmụta as a lesson. Psalm number 90. I will take it as a lesson. Lord, you have been our dwelling place throughout all generations. Before the mountains were born, or you brought forth the whole world, from everlasting to everlasting, you are God. You turn people back to dust, saying, return to dust, you mortals. 1,000 years in your sight are like a day that has just gone by, or like a witch in the night. Yet you sweep people away in the sleep of death. They are like the new grass of the morning. In the morning it springs up new, but by evening it is dry and withered. We are consumed by your anger and terrified by your indignation. You have set our iniquities before you, our secret sins in the light of your presence. All our days pass away under your rod. We finish our years with a moon. Our days may come to 70 years or 80 if our strength endures. Yet the best of them are but trouble and sorrow, for they quickly pass and will fly away. If only we knew the power of your anger. Your wrath is as great as the fear that is your doom. Teach us to number our days, that we may gain a heart of wisdom. Nke a bụ okwu Chineke. Somebody should take the next lesson, the first reading.
Our first Bible reading is taken from the book of Ecclesiastes, chapter 3. Ecclesiastes, chapter 3. To everything there is a season, and a time to every purpose under the heaven. A time to be born, and a time to die. A time to plant, and a time to pluck that which is planted. A time to kill, and a time to heal. A time to break down, and a time to build up. A time to weep, and a time to laugh. A time to mourn, and a time to dance. A time to cast away stones, and a time to gather stones together. A time to embrace, and a time to refrain from embracing. A time to get, and a time to lose. A time to keep, and a time to cast away. A time to rent, and a time to sue. A time to keep silence, and a time to speak. A time to love, and a time to hate. A time of war, and a time of peace. What profit hath he that walketh in that wherein he laboureth? This is the word of the Lord. The epistle is taken from 2 Corinthians chapter 5, from verse 1 to verse 11. For we know that if our earthly house of this tabernacle were dissolved, we have a building of God, an house not made with hands, eternal in the heavens. For in this we groan, earnestly desiring to be clothed upon our house, which is from heaven. If so be that being clothed we shall not be found naked. For we that are in this tabernacle do groan, being burdened not for that we would be unclothed, but clothed upon, that mortality might be swallowed up of life. Now he that hath brought us for the same thing is God, who also had given unto all the earnest of the Spirit. Therefore, we are always confident, knowing that while we are at home in the body, we are absent from the Lord. For we walk by faith, not by sight. We are confident, I say, and willing rather to be absent from the body and to be present with the Lord. Wherefore, we labor, that whether present or absent, we may be accepted of him. For we must all appear before the judgment seat of Christ, that everyone may receive the things done in his body, according to that he hath done, whether it be good or bad. Knowing therefore the terror of the Lord, we persuade men that we are made manifest unto God, and I trust also are made manifest in your consciences. This is the word of the Lord. Thanks be to God. The gospel passage for this service is the gospel as recorded by St. John, chapter 14. We are reading from verse 1 to 3. We shall jump and go and read verse 27. The gospel as recorded by St. John, chapter 14, verse 1 to 3, and verse 27. Let not your heart be troubled. Ye believe in God, believe also in me. In my Father's house are many mansions. If it were not so, I would have told you. I go to prepare a place for you. And if I go and prepare a place for you, I will come again and receive you to myself, that where I am, there you may be also. Verse 27.
peace I live with you. My peace I give to you. Not as the world gives, do I give to you. Let not your heart be troubled, neither let it be afraid. This is the word of God. Anyị ga-eguzoro ọtọ dịka anyị na-emesi okwukwe anyị ike. Gịnị bụ ihe anyị kwere? Ekwe m na Chineke bụ nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ekwe m na Jizọs Kraịst, naanị otu ọkpara ya, onye nwe anyị, onye a tụrụ ime site n'ike mmụọ nsọ, nwa agbọghọ na-amaghị nwoke, bụ Meri mụrụ ya. Ọ nwụrụ anwụ n'ụbọchị Pontius Pilate, akpọgide ya n'obe, ọ nwụọ, kelee ya, ọ rịdara n'ala mmụọ. N'ụbọchị nke atọ, o si na ndị nwụrụ anwụ bilie. Ọzọ, ọ rịgoro n'eluigwe, ọ nọ n'aka nri Chineke bụ nna nke pụrụ ime ihe niile. N'ebe a ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na mmụọ nsọ, na nzukọ Kraịst ka dị nsọ, na nwekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi. Amen. Anyị nọ na funeral oration ebe ama. Anyị ga-ebu ụzọ kpọọ the family ka ha bịa gbaa ama n'ihi papa anyị nke dị n'ebe a. Can we have the family come for your tribute? Possibly the funeral oration written. Come forward, man. God bless you. Dear friends, family, and well-wishers of Mazi Engineer Solomon Ogbonnaya Oje, I am Evelyn Chinyere Ijeoma Owaga, the first daughter of my beloved father. I would like to take this opportunity to thank all of you for being here today, to honor and to reflect on the life of my father, how I remember him. That life story is that of a gentleman, a peacemaker, a calm, sweet, kind, and caring father. I've been blessed with wonderful parents, my dear mom being his anchor, strength, and support. I still recall the last time that I spoke to my dad on the 6th of October 2024. He said, Chinyere, Opagina Uzechi Abedeba home since my 90th birthday. Meaning you and your husband have not come to see me since my birthday. We had never missed celebrating his birthdays, but unfortunately this time around, we both traveled back to Nigeria. The last time I saw him was early August this year, before we traveled. We returned back to the UK and straight back to work. However, we plan to go and see him on the 6th of October 2024. But my son prays. Sorry. But my son prays wanted us to wait for him so that we could all go together to visit him at the hospital. Which was on the 13th of October. Unfortunately, that passed during the early hours of 10th of October. We wish we got to see him as promised. To hold his hands, pray for him one more time as we always do. Pray for him one more time, as we always did. We always wished we were able to say to him, "We love you and goodbye." I have never known my dad to be sick except this year.
He touched my life so dearly. I have heard stories of when I was still a baby in Birmingham. Mom went to work. Dad was still in his pajamas from morning to evening. When my mom came back from work to take over from him, and my dad said he was tired, I repeated, "Daddy is tired," meaning Daddy is tired. He would feed me, change my nappy, settle and put me to bed. And then he would start all over again. Indeed, he was really tired, or yeah, that was my baby speech. He will forever live in our hearts and the memories we all shared as a family. He will ever be remembered for the impact he made in my life as his daughter, my mom's family, siblings, extended ones, friends, and so on. Also for the stories he shared with us, loads of them, about his father Josiah, his lineage, science, aviation, technology, politics, and more. Dad knew it all. Thank you, Lord, for allowing me to experience his love, care, and the time we spent together. Thank you, Dad, for being an important part of my life. You're gone but not forgotten. Dad, once again, farewell, Dad, and may his gentle soul rest in peace. Adieu and farewell. Thank you. God bless you, ma. Kanoreba from the maternal home. From the maternal home, Iba Moreya. Is anybody coming? Praise the Lord. Okay, we're talking off. Praise the Lord. Thank you so much for gathering here to honor my dad. My name is Solomon Chinedu Mazi. I'm the youngest in the family. And I'd like to read my dad's biography. Solomon, engineer Solomon Oji, was born into a devout Christian home of Mazi, Josiah Okereke Oji, and Madam Christiana Ogbonnaya Nalo Oji, from the Okoro Avebo family of Amovi village, Arochukwu, Abia State. In a loving household of 10 children, 8 boys, 2 girls, my dad Solomon set a strong example for his siblings. Solomon began his education in Abia State at the Methodist Central School in Ehube, later transferring to the Methodist Central School in Oturubo, Benue State, before proceeding to Gindri School in Jos, Plateau State, northern Nigeria. As a trailblazer, Solomon was among the original staff of British Airways and Nigerian Airways. Despite his promising start, he left to pursue studies in mechanical engineering in Britain. There he excelled academically, balancing time with the Territorial Army and earning a Nigerian scholarship. Dedicated to his family, he supported his younger brother, Uncle Godwin as we call him, who joined him to study marine engineering, particularly after the passing of their father in 1965. After earning his engineering degree in 1967, my dad Solomon started his professional journey at Birmingham Small Arms, one of the pioneers in motorcycle manufacturing. At BSA, he was involved in diverse engineering challenges, gaining practical experience and honing his skills in mechanical design and quality control. On a personal note, in his personal life, he's known and loved my mom for 55 years. And to this, we can't take for granted because for us it's a blueprint. Both of them are all we've known growing up as siblings. We've looked up to them and we just honor them and say thank you for raising us and leaving a legacy behind. In Birmingham, my dad met and fell in love with my mom, and they married in 1969, marking the start of 55 years of joyful partnership.
On his return to Nigeria in 1970, Solomon joined Nigerian breweries, where he made significant contributions to the company's operations. Initially starting at Lagos branch, he was later moved to Aba, and he is a man of impeccable character. He dedicated his life to engineering field and public service, known for his diligence and honesty. Solomon quickly rose from the ranks, starting as a junior engineer, and he was promoted to a chief engineer and transferred to Kaduna in 1981. I was still 1 year old back then. After years of dedicated service, he ventured into consultancy and embarked on his entrepreneurial endeavors. In pursuit of his vision, in 1986, Solomon was noticed and acknowledged for his leadership skills and appointed as Commissioner for Commerce and Industry in Imo States under Commodore Alexander. During his tenure, he served the states with unwavering commitment and integrity, leaving a remarkable legacy. Solomon's upbringing was instrumental in shaping his character. Influenced by his father, Mazi, Josiah, a strict, honest, and hardworking figure, Solomon mirrored these values in every aspect of his life. He is, in character, a devout, God-fearing family man with profound love for his siblings, children, and grandchildren, committed to charitable giving, even in his later years, demonstrating generosity and compassion. He lived an exemplary life, inspiring all who knew him with his steadfast principle and moral conduct. Solomon's story is one of inspiration, echoing with the values and virtues inherited from his esteemed father, and reflects a life led with purpose and integrity. Thank you so much. This is my dad's biography. God bless you, sir. Thank you so much. Can we now receive from the in-laws, Ndiogo? One of the in-laws will come and represent. Praise the Lord. Praise the Lord. The person for whom we've gathered here today, Engineer Solomon Oji, was our in-law. We are from Isukwato. Elubunta by Ovimini Isukwato. So we are still trooping in. We are many here. The coastal bus we came with couldn't accommodate us. That can tell you our relationship with him when he was alive. He was good to us. We didn't joke with him. I was why we felt so bad when we heard about his death. We came here today to pay him the last respect and to call God Almighty, who knows the day somebody will die, right from the day he was born, to accept his soul in Jesus' name. Lastly, let's have our tribute from the church. Adoration from the church in Methodist Church, Abaku, West Liberty. Worthy is the Lamb. Brother Solomon Ogbonnaya was indeed a nominal member of Methodist Church Nigeria. However, the wife is a very active member, and through the wife, his presence was felt in all aspects in our church. Through the wife, everything that needed to be done was done. And maybe it was because of lack of time, because of the type of job until he traveled and distance. So we from Methodist Church Nigeria, it was a loss for us, and we wish the family and all members of Methodist Church and all the family and every person that gathered here that he rests in perfect peace in Jesus' name. Amen. We shall prepare ourselves for the homily as we take the hymn.
number 238 of page 7. My faith looks up to thee. As we take this sermon, let's rise. This very important moment into the hands of God. Holy Spirit, be my comforter. Holy Spirit, take control. As I'm walking along the way, the road is so narrow. Holy Spirit, lead me home. The Spirit of God, thou Holy Spirit, come down in our midst. Come and guide and direct.
come and speak in the voice your people will understand. I hide myself now beside this cross, that only you may be seen, that I may disappear. Let your voice be heard, not mine. Take control, Lord. Speak to your people. In Jesus' name I pray. Amen. Worthy is the Lamb. For those of you who are not Methodists, that is our slogan. We say, worthy is the Lamb of God. And from all other denominations, you are also welcome. And I know we have Catholics and the rest here. So, Otuto diri Yesu and the other. Worthy is the Lamb. I am trying to say a word of welcome, to welcome everybody here gathered. Ndeba na si ndewo. Ndewo nuo. Ana sku unabiala. Unabiala incidentally. Ndeba na si ndewo. Nde Arochukwu na sikwa ndewo. N'ihi na abụ m onye isi ukwu ise. Ekele ndị isi ukwu ise anyị bụ ndewo nuo. Otu onye ga-asị enwe wee isi ukwu ise. Ekwuole m na enyi m nwoke na Nsụka. Ọ jụrụ m nwe onye ebe, m si ya onye Chukwu ata. Njụọ ya bụkwa na onye ebe, ya sị ya onye isi ukwu ise. Njụọ ya why, ya sị ekele otu isi nke m ga-eji karịa nke. So ebe nke nwa atọ nke ewuru ise. So I like to now increase my own. Ndị isikwa atọ n'ebe a, ndewo nuo. Ọ mmiri nọ n'ite na-asụgbute. Ọkwa eziokwu? Anya na-enwe nwanne nta, anya na-enwe nwanne ukwu. Dị nwanne ukwu ndewo nuo. Let's take it gradually. So Chineke duru n'ụbịa edukwa anyị niile laa n'udo n'aha Jizọs. Ebe anyị hụrụ mmadụ ibe anyị n'anya, ọ dị otu anyị gbatabe nọnyere ya. Chineke ga-erezikwe ndị ga-ahụ anyị n'anya. Mgbe ka anyị ga-akpọ oku ka ọ bụrụ nke ihe ọma, anyị niile ga-abịakwa n'aha Jizọs. Na-atụfughị mgbe m chọrọ idote just to drop a word. They say a word is enough for the wise. I think that's what people say. It's a popular saying. Nwatakịrị okwu ka m chọrọ isite n'akwụkwọ nsọ dowe ihe anyị ga-eji na-echeta the burial day, uzo ekpere ụka maka olili nke this icon. This is a great man. When you see him alone, anya ka eji ama ọka kara aka. Ọkwa ihe na-ekwu n'Igbo. I may not have seen him or come across him anywhere, but from all indications, he's a great man. And therefore, a great man is going home. A rare jam have gone. But in all things, the scripture said, which will have faith. What is the Lamb? Isiokwu nke na-achọ ịtọgbọ, or the topic I want to present is pilgrims. We are all pilgrims on earth. We are all pilgrims on earth. I bundi jenagene no. We are all pilgrims on earth. Then we read tests. Neighbor I go na Psalm 90 verse 12. Somebody can read for me. Psalm 90 verse 12. Psalm 90 verse 12 say, so teach us to number our days, that we may gain a heart of wisdom. Teach us to number our days, that we may gain a heart of wisdom. Worthy is the Lamb. Chineke kụziere anyị gụta
ụbọchị ndụ anyị ọnụ ka anyị nwee ike nwee obi nke maara ihe. Anyị niile machara ihe. Otu ọ dị otu onye amamihe kacha nke ndị niile, onye ahụ bụ gịnị? Chineke. Nwa amamihe nke anyị na-aṅụrị na anyị nwere. It just a spark, a dint from his own wisdom, which he has bestowed on you. And so when you come close to God and you win his love, he has a right, a prerogative to put his hand, dip his hand in his basket of gifts and add more wisdom to you. The way he added to Solomon. Worthy is the Lamb. We begin to say Solomon is the wisest man. So, not that he's not an ordinary man like us, he is. But he gained the love of God, and God decided to add more to him and say, see, because you are this person, I will do this and do that. You'll be a great man. In fact, you'll be the wisest man. Worthy is the Lamb. This place is not our home. We are pilgrims. I just know a cafe. Abuana is fading away like the stars of the morning. Otu akine alone we ganya. Believe you me, you are going. You are just on transit, and you can't stop movement. Though. You must continue the movement. Nothing like delaying. It's a remote. You are remoted to continue movement. If we can delay the movement, then we delay the movement. We will not allow our father to go. He's not the oldest man now. Even if he's the oldest man, because of our love for him, we'll do everything possible to keep him. Worthy is the Lamb. But because we cannot do anything, we cannot. It's not in our power. You watch him going, and you're watching him going, and going, and going, and you cannot do anything about it because it is beyond your power. If money can do it, we'll never allow that now. It will not happen. But because it's not what money can buy, it is something in the hands of God. When I begin to think about this life, I think about the river flowing. You can't close the mouth of a river. It continues to flow downwards, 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 downwards. Any river that flows upward is a mysterious river. Worthy is the Lamb. And like the river, life has continued to sweep every man, both great and small, down the river. And it flows down the river. Look at our fathers and great-grandfathers, all flown down. They are all going. And we continue to go like that. Just as we are here, do you know how many persons that have died today? And many more will continue to go. But in the same way, many more are being born. If you go to the hospital, you see, people coming in. And funny thing, immediately they are born. My mother interpreted it that they cry, oh wow, oh wow, oh wow, oh wow. Some people say, gra, gra. But people interpreted that it's oh wow. Why now? They notice that they never had that by too hot too, or a very good place. They never had that too hot. They begin to lament from day one. And any child that begin to lament. I said, I want to go. I got to get there. Go be no water about them. Or what teach? And I can't doctor not pay it. Or what I teach until later. Oh, I say, hey, I'm gonna leave about them. Worthy is the Lamb. I'm meant to understand that before every human, including myself, there is a grave dog.
Egwuoli dowe. And every day, every minute, draws a man nearer to his own grave. As in, one and a half to na lie, 1.5 has started his journey home. Now one day to na hala. Na ala ihu na-echange. Gị na-ele. Ihu a na-agwọ ka bọtụlụ ebido hịkọtawa. Ntutu isi na-eji nje ebido tụgharịwa ntakịrị ka ahụ ele na-acha white. Amadị mgbe m ji bụ isi awa dịrị nne. Ọzọ ka na-echeta mgbe m mara mma ndị young. But ihe nwere ike gaa lee na seeing glass. Nchọpụta na-agbadịala m isi awọ. And here mere m convince ị ga lewe glass abụ. I have 6 children. Ndị a n'ọkpara m anya lechaa ya anya nwụọ ya na ihe ndị ọzọ. Ma agbaga na mmiri osi bịa. Mgbe ọkpara m dị otu elezi otu mma m dịkwara. Ndizi otu olu ugbu a. That shows that I am also going. We are on transit, pilgrims, ndị ije. Ọkwa onye gawa nnọọ mgbe o rutere na ili nke wururu m ya adaba. And let me tell you, let all daba. Undertakers na ndị na-ekpochi no available. They are ever available waiting. Ọ gada adaba ka ebido ekpochi wururu. Ha na-ajọ dịkwa rice eshiri ebe anyị. Wetenu mmanya ọkụ ka anyị ṅụọ. Ọ dịkwa biya bịara ebe ọ gbakwara mmanya. And that is what is waiting for every human. And therefore, we should be wise. On your test, this little period I'm going to be about, we should be wise in order to utilize this little time very well. Let it be profitable to us, because the scripture has made us to think and be afraid that this life is short. The other one in them round face is eternal. Now, of course, you all know that the spirit do not die. He can be able to cast it away. But you don't kill a spirit, because the body is already dead. What is carried can no longer die. What is the lamp? We should be wise so that when we leave this life and this our flesh, this earthly tabernacle, I be qualified to enjoy everlasting life. The worst thing that can happen to somebody but to now enter into everlasting suffering. I may not go ahead to read everything, but there's a place that is striking to me, and that is Matthew chapter what? 25. It's a story. Matthew chapter 25, if you begin at verse 14. A story of that very rich man who came and shared some talents to his servants. I said, go and trade with this servant. Enter market with this servant. I will come back. When I come back, let me see the business you made. How the business was carried out. Then when he came back, some people say, good servant. Enter into, I will give you more. Enter into the rest. But one wise one, let me call him wise. Because all of us here, we are wise now. Are we not wise? Because if I dare say anybody is foolish, I will be sued. Because we have men of timber and caterpillar also gathered there. I'm saying how they wise. But onye ke was I say, you said, you're a wicked man. You gave me a small thing. Look at the small thing you gave to me. I can't trade with this. I decided to go and hide it under the, so that when you come, I give it back to you. Don't you know I'm very wise? I said, have you seen that you are foolish? Enter into suffering. I will end with this little analogy. This world, I compare it with a marketplace. Hear what I'm saying? Ogbonnaya.
ma ọ bụ ọgba ete Enugu ma ọkwa narị Aba, a very big market. Onye ọbụla na-aga n'ahịa ka ọ zụrụ ihe dị ya mma, kwa ya. Ndị mmadụ na-aga n'ahịa, onye zujuo ya ala. I now remember akwụkwọ anyị gụrụ, that's akwụkwọ anyị gụrụ mgbe ụwa nke anyị, amakwa m n'ihi na I'm a very old man. Ọ dị akwụkwọ anyị gụrụ mgbe ahụ, ma agụ m ezigbo akwụkwọ, ọwụkwa na akwụkwọ abalị. Ndị ibe m na-agụ ezigbo akwụkwọ, m gara aga akwụkwọ ụgụ, akwụkwọ ede na akwụkwọ ji. Ọta akwụkwọ bụkwa gịnị? Ugbu a ndị mmadụ ọkara agụ Igbo. Ese ka agụ Baịbụl Igbo, ndị mmadụ ada ọjị. Ese ka asụ Igbo, ha na-atajagharị ọnụ, ha wụkwa ndị Igbo, but ha wụ ndị Igbo. Mgbe anyị gụrụ akwụkwọ Igbo, ọ dị otu akwụkwọ Igbo anyị gụrụ, which I cannot forget. Ọ sị ahịa elu ụwa bụ gịnị? Ahịa. Ya ga-atakwu okwu ahịa, ya sị nye m nke m, ụzụ ahịa na-ekwu. Na ịbịa n'ahịa, ọkwa ị na-anụ ụzụ ị na-anụ n'ahịa, ahịa mara a ga-anọ ebe a na-anụ ụzụ ya across the other. Gịnị ka ha na-ekwu? Other thing ha na-ekwu bụ nye m nke m, my own, kada ego, nye m. Onye ọbụla nọ nye m nke m, ụzụ ahịa na-eme gịnị? Akwụkwọ Igbo ahụ aha ya bụ ụtara ntị. Ọ dị onye gụtara akwụkwọ a na-akpọ ụtara ntị mbụ? Somebody raise. God bless you. This implies that enwere ụtara a na-eji ọnụ ego. Ụmụ ihe ụtara loyi ka a na-eji ọnụ ego. Na ụtara nke a na-eji ntị eme gịnị? A na-eji ụtara elo, a na-eji ntị elo ụtara nka. So akwụkwọ aha ya bụ ụtara ntị. Ọ ya nwadere ahịa. Nye m ka ụzụ ahịa na-ekwu. Ị ga-aga esi nye m gị na-atụtụ na-eti na ya. Ya sị, ị na-ajụ nwa Ekeke ihe ọ bịara eme? Mmanya ọ na-akụ gị, enyi mmanya ọ na-akụ gị, gawa n'ọzọ ndị dị ochi. Dasị eche ịṅụ mmanya, ị kwesịrị ịma ebe a na-ere mmanya, na ịgawa n'ọzọ ndị gịnị dị ochi. Gị na-ajụ nwa Ekeke ọ bịara ịzụ gị n'ahịa, ị maara ihe ọ bịara ịzụ, zụwadụ nke gị hafụ ya, ọ maara ihe ọ bịara ime. That's onye sujuo ụkpa o ji bịa ahịa, ya na ụzọ a na-eme gịnị na-eme. That is ụkpa ka ọ kpọrọ ihe ndị Igbo na-ebu aga ahịa. Unu na-akpọ ya basket ugbu a, na-akpọ ya handbag, na-akpọ ya. Mgbe ọbụla ke gị juru ịzụchala, gị na ụzọ a na-eme gịnị na-eme. Ga-atụgharị ụkwụ hịọm ịlawala ahịa, ọkwa? Chetakwa na ahịa bụ ndị eje, ndị ala, ya ka a eme gịnị eju. Ị ga-ehụ ndị na-aga hụ ndị na-ala ahịa mekwa gịnị igwe. Otu a ka ụwa dị, ndị eje, ndị ala, elu ụwa mekwa gịnị chukwu. But the important thing n'ahịa ụwa bụ gịnị ka ị gara zụọ. Onye rute asị resi m ọkpa, resi m akara, resi m ji, ọ dịkwa ndị na-aga ebe ọjọọ. Na Lagos, I saw that ha na-akpọ Akpakoro or something like that. A very bad spot of the market. Iru nga ya sị, resi m atụ ere. Maka atụ ere. Eresikwa ya. And that is not a very cheap commodity. Eresikwa ya eti ikwela ahụ. Ị hụrụ ya ọ gara zụọ. Ibe na-azụ rice, azụ tomato, azụ ihe ọzọ. Ya ga-azụrụ atụ ere. What is the lamb? Atuere is this poison that makes the leg to swell. This poison, ndị Igbo na-atụsasị eme okwu onye ọzawa. Ndị ọzọ a ga-azụrụ ụkwara nta, tuberculosis. Ha na ndị ibe ha ṅụọ mmanya, ha etitiri ha aṅụ. Ịhụ na onye a gara azụọ, ya ha ga-azụ ọwụ ihe ọma. Na-ewere laa. Onye na nwanne nọzi egwu na-eme gịnị? N'ụwa ị bịara ele gị iji ndụ gị na-eme, ele ụdị ahịa anyị na nwaazụ, because ọ dịka onye ma mgbe
basket nke na-eju onye iko ya ejuru iko ya emere gịnị eju ọ dị onye mmadụ time or the hour of course Jesus ya na onwe ya amadị mgbe nwake mmadụ ga-eme gịnị mgbe ahụ e drọpụrụ paị ịzụchadịala o ya ọ fọziri bụ ka anyị bịa lee ihe nọ na basket gị ihe nọ na basket gị awụrụ oshi ama kidnapping n'ọjọọ niile iche of course eze ahụ ya na David ya na Lazarus mekọtara ihe ọ sị biko ezie some people ka ha laa n'ụlọ ha ka ga nye warning nye ụmụnne n'ihi na aka na-asị na ya dị njọ ụmụnne ebe a nke e nwere ndị kacha njọ ọ dị ụdị ihe ọjọọ ndị ụmụnne ya na-eji ụmụnne ise na-agwa ha ihe ha na-eme ma ọ dị nke wa rọba nga ọ dị nke poison na ọ dị nke everi onwe ihe ha na-eji biko ka aga mee ka ha akwara ibi ebe a ya mere gịnị ya ugbu a anyị nwere ohere a what are you doing anyị abịala ebe a taa to pay last respect to our father, our brother, our in-law, the man we love. Ya dị ihe ọ zụtara ọkwa ihe o ji laa ọkwa ihe ọ ga-eche n'ihu gịnị Chineke n'ihi na ọ dị ndị ọha laa ahịa ụmụ ha gbakọta gasịlekwa akara ha na-ata na-aṅụrị mama alọta ọkwa ịlọtakwa na-emepụ amepụ ya emepụ aṅụ si ebe ahụ wepụta ọkachasị mama ọwa aṅụ ka ị gara aga zụọrọ anyị aṅụ agba ụmụaka gbọcha ahịa isi ọ dị ndị na-azụtakwara ụmụ ha ahịa ọjọọ mgbe o nwere eme drọpụ laa ụmụaka adịrị ahụ ihe mere a zọrọ okwuru ọfịs asị yes who are you asị aha mmụọ ka nwe ụkọchukwu ọnwụ chasị onwe buchila m ka ole asị onwe buchila m ka ya sị na onwe buchila m oshi a ga-ewe n'ọrụ but ọ dị ụdị ahịa ị ga-azụ ịla ala o that is why the Bible says the righteous shall live forever. They shall live because of their legacies. One guy looked at said, Ogbonnaya was my teacher. Very good teacher. More than your cousin in elementary. Gaparane, Ega University, they are open Kega Labeke. Ordinary Hengame, Biabiam will leg along, go to this office. To you guys, come on, you will more with Jamo. Roman no one can. Hello, Abogene. Here's what I suffer. But the worst, Nihuchine Goga Diego. Now, Balim, they sing song. You know, as an ordinary poor man, my Reverend Ileo, poor Reverend. What is the land? What do you hear? We wrote to wine and I said, I'm going to hear him and I will feel now that, oh, yeah. I took that one down. Oh, the hina chain. Nina, Okuoman upon Choton, Kojo, and I want again. I can't see. But what if I hate you cool? What the hina drag this in a church? Burial rites. Originally, church in Korea only when a burial rites. Onye member and full member. I got no tight card there. One hand at register of the church. One hand no a staunch member. But then when the argument in a hand, he said, Onya, let us go and preach to the living. Argument ended. But when the Christian modern and the who will say, I'm the no, suffer. But the mature argument, no one did can also chala piachi. So, the wando. The church. I'm na one room na gachi church anya.
Ma ọ dị ihe ọzọ anyị ezukọta ebe a n'ihi what is the lamb? If not for anything, anyị ezukọta ebe a n'ihi so that ọ gaghị ime ya ruo abịa nwewe ụdị congregation a na-ele anya ebe ugbu a. Ọ dị otu congregation a dị, ọ dị ndị bịara, ọ dị ndị na-abịa. What is the lamb? Now, achịkọtawala mba ya ese. Ị hụrụ taa a bịara ugbu a, ejide m anya m dee akwụkwọ ndị bịara present na ndị na-abịaghị gịnị present. Abịa na church, a very funny thing. I say, mark ya no tight, ide aha ndị mmadụ. Roll of members, the roll of men, roll of women. Every time they are, it is a spiritual matter. Uta is a day no, is a day na gini. What they them go now? So I think that John, so to say, akwụkwọ nke gini ndụ. Ọ bụrụ na atụpa akwụkwọ ndị a, ahụ onye ọbụla ka edere aha na akwụkwọ nke gini ndụ. Atụba ya na gini ọdọọkụ ahụ. In other words, edela aha gị n'akwụkwọ nke gị ndụ. Gakwa dee aha gị n'akwụkwọ now. Ọ bụ mgbe m na-abịa gbagharịwa. Are you a Christian? Ị na-agakwa church? Ka ọ ga dee aha gị na social club nka, social club nka, social club nka, otu nka, otu nka, otu aha gị nọchara. But aha ga-anọ na chọọchị. Achọpụtakwara na dịka ebe m hụrụ asọ ọ bụ ndị otu nke a na-eli onye a. Akwa aga chọwakwa ndị chọọchị. Why? Agakwuo otu onye reverend ụgwọ sọ bịa lie. Why kwanụ ha ga-eji lie? Ọ pụtakwara na ihe dịkwa ya ahụ ma ikwere ma ikwe Chineke bụkwa gịnị Chineke. Whether you agree or not, God remains God. And to him all we give account. Taa, anyị achịkọtala. Papa anyị n'ala. Ihe ọma o mere ga-eme gịnị ga-esi ọ wee ekpere anyị. Arịrịọ anyị niile bụ ka a nabata ya ebe izu ike. Ọ bụ na ekpere anyị uru ebe a mbịa ka anyị kpewe ekpere. Na-arịọ Chineke ka o sokwe na ndị a ga-anabata n'ebe gị na-izu ike. Chetakwa ihe eji anabata gị wo ihe i mere n'ebe a. What is the lamb? Gịnị ka iji ndụ gị na-eme? Elu ụwa bụ gịnị ahịa? Anyị bụ ndị ije n'ebe a. What are you doing? Ka anyị hụdata isi anyị n'ekpere. Ịnụla okwu Chineke na mgbe ehihie a. Hulata isi gị ka anyị kpere Chineke. Dịka ọ gwara anyị, enwere day of reckoning. You must appear at the white throne and you give account. Chineke, ihe abụghị okwu ịma anyị ikpe, kama ọ bụ okwu ichetara anyị na anyị bụ ọbịa n'elu ụwa. Ya mere Chineke n'ụzọ niile nke anyị na-aga dịka mmadụ, nyere anyị aka Chineke ka anyị ike bie ndụ nke ga-eweta otuto n'oge niile nye aha nsọ gị. Ihe ọbụla bụ echiche ọjọọ nke dị n'ime anyị, n'ihi na anyị nụrụ okwu a na mgbe ehihie, arịọ m gị ka okwu a weziga agwa ọjọọ ndị ahụ ma mee ka mmụọ nsọ gị Chineke gaa n'ihu ichi eze n'ime ndụ anyị. Lekwa ọrụ gị nke ijiri kwara ngwa ọlụ. Anyị na-arịọ gị amara, ike, otite mmanụ pụrụ iche ka ọ gaa n'ihu ịdịkwasị n'elu isi ya na n'ije ozi ya n'ezinụlọ ya na arụ isi ike ya n'aha Jizọs Kraịst. Ọzọ Chineke, lekwa ezinụlọ a nke anyị gbakọtara n'ebe a, ịgba ha ume gaa n'ihe ime ka mmụọ nsọ gị na-enyere ha aka, na-atụziri ha aka. The vacuum their revered father has created,
Let the Holy Spirit fill the vacuum for their own comforts and consolations. Take all the glory, take all the honor, for no man will share your glory. For we know that you have done tremendous things in this meeting. In Jesus' name we prayed. And I will invite Ezinne Adugo, a movie comfort Ochi, for her special number. After that, we prepare to give in support of the family. Ogbonnaya, special song by Ezinne Adugo. Oh Lord my God, when in this world I wander, consider all the great things thou hast made. I see the skies, I hear the rolling thunder, the path through all the universe displayed. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. When through the woods thy forest gardens wander, and hear the birds sing sweetly in the trees. When I look down from the lofty mountain and hear the brook and feel the gentle breeze, then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Thank you. God bless you, ma'am. If you're clapping, clap for Jesus very, very well. Very easy. Mama, God bless you. Thank you so much. Ndị band ga-agụrụ anyị egwu anyị ga-abịa with our offering in support of to the family. Please, the band, lead us.
back. So service sleep. All of them sleep on. Right. Onye iro kpọchara n'ọgwụ ịhụla Chineke mụbara ọgwụ enweghị isi ịhụla n'ọgwụ arụrụla gbaba na ya na Jesu onye gburu nwekpagbo ị bịara n'ụwa ịlụlụ Chukwu maramara n'ihu dọmpete n'azụ adịghị mma onye mere n'ihi ole n'ihe si m mere gị mama m leyi onweghị ihe ọbụla m mere ọchụ nwakụkọ nwada nwakụkọ wee mmụọ mmụọ nsọ onye na-adịghị ihe i mere ya asị m iwada ịhụla nsọ gwụ arụla ewo ekelere m chi na-eme mma n'ihi ihe ọma o mere ihe mmadụ na-echeghị m ga-abụ ka m mechara wee bụrụ ekelere m chi na-eme mma n'ihi ihe ọma o mere ihe mmadụ na-ekweghị ga-abụ ka m mechara wee bụrụ ekelere m chi na-eme mma n'ihi ihe ọma o mere ihe mmadụ na-ekweghị ga-abụ ka m mechara wee bụrụ Jesus, Adina mere mi o, ebe na dị m mma o, ọ dị m n'obi m Jesus, ibe ọma mma mma zụrụ arụ, ọma mma lee, ibe ọma mma mma zụrụ arụ. Mmiri na-egbu bụ ọma mma mma zụrụ arụ, Chukwu ọma mma mma zụrụ arụ. Triple
Thank you so much, the band. God bless you. Who are the family members who got potential member for prayers? We are inviting members of the family, the wife, the children, and grandchildren, any labor members of this family. Please come forward for prayers. Tụkwasị Chukwu obi gaa n'ihu, jidesiekwa ya ike gaa n'ihu. Ajụla aha nsọ ya, ma o weta ihere. Ude ya aga n'ihu. Amen. Amen. Achọrọ m ikele ekele ezinụlọ Mazi, ezinụlọ ndị ọjị, ezinụlọ papa anyị hapụrụ n'ala. Unu agbalịala nke ukwuu. You have done it. It is a beautiful burial. It is a befitting burial. It is anything like a beautiful prayer. It is. You planned for it and you executed it. May God bless all of you in Jesus' name. I know it is not easy all the way from UK to have spent to have labored. You have spent and spent, but I want to tell you one thing. Every good thing has a reward. Any lulu mere iji kwanyere nna anyị ugbu a ikpeazụ, Chineke edeela. Do not lose your reward. Onye tinyere ego ya, onye tinyere uche ya, onye tinyere oge, onye tinyere ike ya n'ije ozi niile, mgbagharị niile, ka Chineke kwụghachi gị okpukpe n'elu okpukpe n'aha Jizọs. Anyị na-aga ikpe ekpere n'ime ekpere anyị. Anyị na-agọzikwa unu na-asị ụgwọ ọma ahụ unu jiri lọta ebe a n'ihe niile. Unu alaghachi, unu ga-alaghachi jeje, ọ dị onye ọkụ ga-akụ n'aha Jizọs. Ka ekpere Chineke, ọ bụ n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke ịbụ chi n'ezie, n'ọgbọ niile anyị na-ahụta ịdị mma gị. Anyị na-ekele gị onye duru anyị n'ofufe nro nsọ nke a. Karịsịa ndị ikwu na ibe, ndị enyi, ndị sere n'ebe dị iche iche bịa. Chineke ya na-ekpe ekpere na-asị ebe ha si bịa na ha ga-alaghachikwa n'udo n'aha Jizọs. Ezinụlọ ọma nke anyị kpekwe ekpere n'isi ha na-asị na ha ga na-eto eto site n'ike ruo n'ike. Ha ga na-eto eto site n'ebube ruo n'ebube. Ha gaghị atalata kama ha ga-amụba amụba. They shall increase both in number, in status, in wealth, in affluence, and everything. Not decrease in the mighty name of Jesus. Amen. Father, they are weeping because a great man has gone out of them. But Father, I know you that already you have raised and you are going to raise more people greater than this. God has already placed them in your midst in the mighty name of Jesus. Father, to your safe hands I commit them, but I pray that they shall continue to live in peace and love, because love is the greatest. Let love bind them together. That whatever they want to accomplish, they will do that. But without love, it becomes difficult. I pray for our mother. Something has gone out of her. But Lord,
ọkwa gị bụ di nke nwaanyị na-enweghị di nke nwaanyị isi mkpe, nna nke ndị na-enweghị nna. Ekwekwala nke ọnụma rie ndị a dị ka mmiri. Ekwekwala ka ihe ofu nke obi a mee ka ha daa mba, kama mee ka okwukwe ha si ike karịa. Ka ụmụ mama anyị ghọrọ ya di, ka ha gbaa ya gburugburu, mee ka obi ha si ike, onwe ike nọkwuru anyị ogologo ndụ ruo mgbe Chineke dore ịnọ. Imela Chineke na ahụ na ịnọ n'ebe a, ahụ na mmụọ gị na-agagharị, ya mere ofufe a na-agakwa n'usoro ya. Gọzie onyinye a Chineke nke ndị ga-aji obi ọma nye aka niile nke tie n'efere a, wụghachi ha mmadụ kwuru mmadụ n'agha Jizọs. Onye a bụ ihe doro nsọ iji gaa gị ozi. Ama ekpuchi ezinụlọ a n'ọbara Jizọs. Ama ekpuchi ezinụlọ a n'ọbara Jizọs. Chineke ekpere mbụ a na-ekpuchi ezinụlọ a n'ọbara Jizọs. Ọ dịghị ngwa agha ọbụla apụ. No weapon fashion shall prosper in the mighty name of Jesus. Amen. Thank you, Father, for you have done it. For we pray in Jesus' name. Amen. At this moment, I want to invite the elders or the head of the family. Others can go in. Then the steward, we have the secret steward here, or the steward of the church. Anybody, the two. I think the steward is home. Our steward is home. The steward is around, am I right? Then the steward get in there. I beg you, kind of a bit Thanksgiving. Are you the steward? Okay, the secret steward decided to do this work, to hand over as usual. Worthy is the Lamb. Worthy is the Lamb. Because onyinye nke mmadụ niile gbakọrọ n'ebe a n'oge awa dịka ugbu a iji kwanyere Mazi ugwu nke ikpeazụ tụkọtara dịka the Secret Steward of Methodist Church Nigeria, Arochukwu Secret. Ewere m onyinye a n'aha chọọchị na-enye the family. Unu were tiekwa aka n'ebe unu si mee expenses. And at this juncture, I want to implore the family to continue to take solace in the Lord in Jesus' name. On behalf of my entire family, all the family, we want to express our family members, friends and well-wishers of the Lord, kindness and steadfast support. You have shown us through some of the hardest moments of our life. Thank you. Amen. What is the Lamb? Hallelujah. Etupu MC Adamokwa. Ayemike me interment. Chikoto fufa. Ewe ndi no n'isi n'ofufa. I were our Methodist ministers from Wesley Cathedral Aba. Abukwara nna anyị ukwu onye nke nọ na Arochukwu ebe a. Abukwara ụmụnna anyị ndị si from the Anglican Communion. So m ga-enye ha mic ha akọwa kelee onye ọbụla. Praise the Lord. Praise the name of the living God. Gachimel Jesus. Aham Reverend Friday Nana of Anglican Communion, Arochukwu. Praise the Lord. Kelen Giovanni Hinodema. Abu Venerable Alexander Ikechukwu Omuchekwa. Archdeacon Eziama Aba Archdeaconry. Vicar St. Thomas Church Eziama Aba. Abundopo for has a son of the Shoy. I'm from Omuchekwa's family. Obiketa Arochukwu. There one.
Worthy is the Lamb. Ahambo Ofo Smith Geneka. I see from Wesley Cathedral, Aba. God bless you. Hallelujah. When Baba the Reverend Okojo Okechukwu Excellence, Methodist Church, Nigeria, West Cathedral, Aba, English Local Church. I were na yukwu. Onye duru anyị n'ofufe n'ebe a. Onye Chineke sikwa n'ọnụ ya wee gọzie anyị. Ọ bụ nna anyị ukwu nke a na-akpọ Very Reverend Barrister Silas Okachukwu Onwegbuchulam, our presbyter here in Arochukwu. Nna anyị ukwu keletunu. Ekele dịrị Chineke, onye ụmụnne ya dukwu n'ime ndụ m. Ọ bụrụ na Chimaka nne mụrụ gị, ọ bụ onye ga-akọ nne mụrụ m, okwu na-akasị m obi. Worthy is the Lamb. Ọ kọwara m, aha m bụ Onwegbuchulam Silas Okachukwu. Ọ ya nwe aha m, ọnya agụrụ m. Ihe ọzọ niile wụ addition. Ọmụ presbyter Arochukwu site n'ime ọnwa October ka bịara ebe a. But I've been wearing this clothes for 38 years. What is the Lamb? Ọkwa ebe ọbụla asị ga-aga mana ugwu mana gịnị ndịda. Anọ m na-ele ndị Aba. Anọla m Aba esote na Azikiwe. Elekọtacha ebe a kreticha secret. Rụcha ọrụ kreti diocese. Nagari, this time, and I'm happy about it. Worthy is the Lamb. We ain't no fish out here. You can't take property. Arochukwu sembla wana muna chibo. Amara Jesus mefero na akwa mochi wekewa. Elisi n'igwe we sembla wana muna chibo. Anoru welu na sime wapya wana muna chibo. Anoru welu na sime. Hey, mama megu na gina chibo mesigo. Mayari magina chibo. Wapya wana gina chibo mesigo. Worthy is the Lamb. Echibu outing service na St. Paul's Methodist Church movie. A ga-enwe mmadụ abụọ ga-eme outing service. Ya wụrụ that other family ndị anyị nọkwa ebe a na Tuesday. Two of those families ga-abịa. Onye nke gbara 104 years anyị dị ya. Na nke a ha ga-abịa outing service. Mana achọrọ m ime ka ndị ezinụlọ a makwara na onyinye e nyere ebe a nke ha. It is a blessing, love from this congregation to you. Ejikwele ya abịa chọọchị echi. Okegi ejikwele abịa chọọchị echi. The way nke ahụ is for you. It is love from these people gathered into your family. It's a spiritual matter. It multiplies your things because all the execution word don't have with them. If you are here na church, you will reach 10 million. Oh, God bless you. If you are 50 million, God bless you. But a whole million cannot be friend. Worthy is the Lamb. Biko ọ bụrụ na e nwere MC ya bịa ma tụọkwa tupu. Praise the Lord. Worthy is the Lamb. Please, at this juncture we are moving for interment. I want you to remain wherever you are because you'll be duly entertained from that place. Only the church and the family members will be moving down for the interment. Please, you'll be entertained wherever you are. Please. And then, for those that want to go ahead with the condolence, the register is still open at the table. The register is open, please.
Once we move for the interment, the register is open for the condolence. We can continue from where we stopped from the yard. Thank you so much. Hey! You are the chief cornerstone. I'm the way you are the brother. You are Isa and to come. Anyị na-achọ ịchịkọta n'ekpere ka ahụ data isi n'ekpere ọ bụ n'aha Jizọs. Ezi Chineke, anyị na-eto gị site n'ala ala obi anyị n'ihi nnọnyere ọma nke ịnọnyere anyị n'ofufe a. Ugbu a anyị na-achọ iduba oru gị gawa ebe edoziri ya maka izu ike nwa oge mgbe ọ na-echere opi ike ahụ. Duru anyị mgbe anyị na-aga Chineke. Ana m agọzi ọgbakọ a nke bụ ọgbakọ nke ịhụnanya na onye kwere ha bụ ndị ga-anọ n'ebe a, ndị na-aga Israel ga-adị ebe ahụ. Anyị na-agọzi ihe niile a kwadobere n'ihi anyị ka ọ dị anyị mma na ọ bụ ihe Chineke gọziri. Na-agọzikwa unu na-asị ka Chineke nọnyere unu banye n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Holding at page 8. I got the first stanza. Ndo Kochukwe move biko ndị ga-eburu ibe ha bịa soro agawa ebe a ga-eme interment. Page 8. When peace like a river attended my way. After the first stanza, the ministers will move. Then ndị ga-ebu casket esoro ndị ọzọ ezinụlọ na ndị ọzọ esoro. Page 8. When peace like a river attended my way, when sorrow lies in billows roll, whatever my Lord thou hast taught me to know, it is well with my soul. Two people they get baby abia suwai. Though Satan should move and to try and should come, let assurance come true that Christ our regard. Baby, you tell you, man, get down here to you. She don't get me, I'm not you want me.
Azọkwa ụkwụ saịdị ebe a He will only join. Jesus' mighty name. Daddy is going down. The Lord bless you. Every day they look at the course in so more of their uncles. Otu aka ị ga-elekọtakwa ụmụ gị ị na-ahafụ anyị taa ị ga na-elekọta anyị na-agakwa ebere ọma ga obi ọma ga ị ga-ejikwa na-elekọtakwa anyị na-agakwa ụmụ ezinụlọ gị ga-elekọta ya isi ga-adị ya n'aha Jizọs o nweghị ihe onye otu a ga-adị ya n'aha Jizọs ị ga na-edu anyị niile one by one n'aha Jizọs ụmụ gị niile emepecha ụzọ ebe ọ bụla ụzọ mechiri emechi mepee ya n'aha Jizọs ị ga-agwa dede gị wụ papa Jizọs ọ ga-arụ ọrụ ebube ihe hapụrụ anyị dum ihe hapụrụ ị ga-emepecha ụzọ jụ n'aha Jizọs. You are a good man. You are a good man. May God bless you. May God receive your soul in Jesus' mighty name. He will Father that we are proud of, and we want to be your children again because you are Father. The will Father, God bless you, Daddy. God bless you. God bless you. Thank you. Your children will give individual prayer, just like this individual prayer in Jesus' name. Amen. nọrọ ebe ahụ ị nọ isi n'azụ gbara ndụ wechere ka o mechaa ihe ahụ. I'm going to give you a number. Aluminum ke jiran ka. Yake wuka. Wanda ama na teza mu ko tamin ne. Okay, who is the chief monarch? The first one. Who is the subject will hold you? Anyị matara na asị na akwaturu ụlọ nke ụwa ụlọ ikwu anyị. Anyị nwere ụlọ ewuru nke sitere na Chineke, ụlọ a na-eji aka wu nke debie eluigwe. Ebe ọ masịrị Chineke nke pụrụ ime ihe niile ka o si na-ebere ukwuu ya kpọrọ mkpụrụ obi nwanne anyị bụ Honorable Engineer Mazi Solomon Ogbonnaya onye anyị hụrụ n'anya onye hapụrụ anyị ugbu a na-ala je
anyị na-ewere ahụ ya anya aja chalara aja text model ntụ lara tinye uzuzu lara uzuzu lara n'olileanya nke eji aka nga ewukwara anya banyere mbilite n'ọnwụ ịba na ndụ ebighị ebi site na onye nwe anyị na onye nzọpụta ha Jizọs Kraịst, onye ga-eme ka ahụ nke ọnọdụ nke dị ala anyị ka o nwee oyi ọhụụ, ka anyị na ahụ nke ebube ya wee nwekọọ otu ụdị dịka ike ya si dị nke o ji pụ ọ bụla ido ihe niile n'okpuru onwe ya, wee nụ olu ka o si n'eluigwe daa sị m, site n'ugbu a ngọzi ga-adịrị ndị nwụrụ n'ime onye nwe anyị. Mmụọ nsọ wee sị ka ha bụrụ ndị a gọziri agọzi n'ezie, ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọlụ zuru ike. Ịbụ eze nke otuto gị Kraịst, gị bụ mbilite n'ọnwụ na ndụ, mgbe ị mesiri ihe mgbu nke ọnwụ, ị meghere ala eze nke eluigwe nye ndị okwukwe dum. Ị na-anọdụ n'aka nri nke Chineke n'otuto nke Nna. Anyị nwere olileanya na ị ga-abịa ka ị bụrụ onye ikpe anyị. Meere anyị amara, anyị na-ekpere gị. Nye ndị oru gị aka, ndị jiri ọbara gị dị oke ọnụ gbapụta, mee ka akụkọta ha na ndị nsọ gị n'obodo ebighị ebi. Amen. A na-arịọkwa gị ezi Chineke, ekwekwala ka ọnụma dị ụmụ gị ndị a dị ka mmiri, ekwekwala ka ihe ofu nke obi mee ka ndị ezinụlọ agbatịte gị azụ, kama mee ka ha site n'okwukwe na ntachi obi nke olileanya na akwụkwọ nsọ gị nọgide n'ọlụ gị na n'ime dị ndụ dị ka ị na-achọ, ruo mgbe ha onwe ha kwado enweta ndụ ahụ bụ ndụ nke juru eju n'elu gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị gụọ abụọ dị na peji 9 na-agafe dịka kpakpando ụtụtụ. Na-agafe dịka kpakpando ụtụtụ, ihe ha furu mgbe anyanwụ wara, otu aka ga-esi n'ọnụ ụwa nke ala, naanị ọrụ anyị ka ga-eji cheta. Naanị ọrụ anyị, naanị ọrụ anyị, naanị ọrụ anyị ka ga-eji cheta. Otu aka ga-esi n'ọnụ ụwa nke ala, naanị ọrụ anyị ka ga-eji cheta. A ga-achọ anyị ma ndị ọzọ ga-anọchi anyị na-aghọrọ mkpụrụ n'ubi anyị kụrụ. Ee, ma ndị na-akụ mkpụrụ ga-agwụ n'ọlụ, ihe ncheta ha ga-abụ ọlụ ha. Naanị eziokwu anyị kwuru mgbe anyị dị ndụ, naanị mkpụrụ anyị kụrụ n'ụwa nka ndị a ga-adịgide mgbe echefusịrị anyị, mkpụrụ owuwe ubi ọlụ anyị ikpeazụ. Mgbe Jizọs ga-agụkọ ndị nke ya ọnụ, ma anyị ga-ekwu eze nke ọnụ, mgbe ahụ ka ga-echeta ezi ndụ ya, ha niile site n'ọrụ ha rụrụ. Naanị ọrụ anyị, naanị ọrụ anyị, naanị ọrụ anyị ka ga-eji cheta. Otu aka ga-esi n'ọnụ ụwa nke ala, naanị ọrụ anyị ka ga-eji cheta. Gị oru nke Chineke gaa ije gị nke ọma,
papa anyị, di anyị na nwanne anyị nwoke na ọgọ anyị gaa nke ọma ka anabata gị obi Abraham ebe ị ga na-ekuru mmiri n'akụkụ isi mmiri nke ndụ. Mmiri a ga-akpọkwa gị nke ọzọ, ọrịa agakwa arịakwa gị ọzọ. Nọdụ n'udo ha n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka anyị kwekọta ama ka amara nke Onyenwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na nwekọ nke Mmụọ Nsọ dịrị anyị niile. Onye chọrọ iti itu aja ndị na-ekpochi ili adịghị ara. Kedu ndị na-ekpochi ili? Not around. Come and do that. Rest in peace now. God bless you. Biko ndị na-ekpochi na-ekpochi ya. Ọ bụla a na-eme ka anyị nwere ike. So you are a jolly good fellow. Sleep well. Anyị ndị na-ekpochi ili sọfere.